Talk it. Mama to register. O Chineke nna ọkwa m sọrọ iwe oke m kwuge mpụ arụrụ ala na omekome ndị esa ha chiga anyị a na-akpa m oke m sịkwa na ọrait ọ dị mma ka m lepụje ha anya lewechi m ha emere kwegharaghara biribiri hụ bịa na-agbajapụta m n'ihu anaghị m ekpe ịga ihu n'ala gị ụmụnna onwekwe mgbe m planụrụ ikwucha ihe niile m hụrụ bọtụke ndị nwe m na-amagidere na m si m kwuo ya n'eze wara awa ochizinụ m n'aka yes ihe nwa amụrụ ọhụrụ na-eji ebere ihe dum n'akwa ghara n'ikwu ụka ọkwa na ọma na ọ bụrụ na ya kozuo ihe ọ hụrụ n'ala mmụọ even nne mụrụ ya mụ ga-atọhapụ ya n'ajọ ọhịa kpọta ebe unu zoro ezo si m pịa ha ma n'isi ntu alright onye wụkwanụ sungu nga mangala nọ n'ofe nwanna ya digoro ohi ọwụ ụkwụ ka na o ji agbawa mgbo ngwa na masapenu regista o nwere ihe ọzọ mụrụ ga aga m ekwukwa ọnụ m ga-awụkwa jenu unu emela elu m ala ma emechi anya unu ekwuo disandat ma agbachi nkịtị mkpọpere akpọpere ekwụsị akwụsị atọla atọlụ unu si mmepe mama tupu regista unu si mkwuo destin n'ụwa niile mama unu si mkwuo ka o si n'ọrụ mpụta unu si mkwuo talk it unu si mmepe mama tupu regista unu si mkwuo destin n'ụwa niile ga-anụ mkwuwe nsogbu ga-adị nke nwekwa n'eziokwu na o nwekwara ihe nọ na regista okpokpo ma ke m ga-asị na unu ama ahụ pụta ọkwa nnọọ ka o si n'ọnụ Uche Ogbuagu pụta oke ndị ọbụla onye oke ekwurekwu na olegharịa anya ị ga-ahụrịrị onye oke omekome dị ya because ọ good morning tọtara how are you nwasa nne ya ga-ehi ụra ya bịa n'obiahie anyị lee ọ wụ na arụrụ ala gba afọ ya ghọọ omenala ka ọ wụ na unu ama nnọọ na o nwere ihe so ego ndị niile otu onye na-abịa eke ụmụ ruru ụmụaka na skuul unu aga ama ọ nnọọ ka o si n'ọnụ mpụta that is to say that na o nwebeghị unu chọpụtara dị iche na ndụ ụmụaka ndị a before and after ejiri mperimpe ego ndị a nwegaracha akara aka ụmụaka ji bịa ụwa ụmụntakịrị aghọzie akpa awụpụrụ ihe n'ihi 100 naira ekere na skuul even n'elu ya kwa ejikwe foto na vidio ụmụaka ndị a anapụkwa ndị ọcha n'ụdị na ihe ewu ụmụ mbi na-enwe nne na nna enyegara aka Uche Ogbuagu nwayọ kwa but unu macha na all these things ka ọkwa nnọọ ka ọwụ na oshi n'ọnụ mpụta chei ekwensu ọ ga-adịrị gị na mma ruo ebi ebi bekee lechaa foto na vidio ndị ụmụaka ndị a paakị ya nri paakị uwe na akwa paakị ya ntụtụ ego bigo otu onye ya ebubaga ndị nne na nna adịrịkwanụ ndụ ebe edikilele ha dead n'ala bekee n'ihi 100 naira amụsụ ekega ụmụaka na skuul banye onye ọma si iwai oke unu gasịkwa na unu ama aka gbawa na gburugburu agala n'ihu arụkasịrị elu n'ala ndị ọzọ na-arụ flyover n'obodo ndị ọzọ anyị atọ na roundabout even onwe flyover gọọmenti mbụ na-arụpụghụ abọla ya azụ were roundabout dochie ya chai my people onye mere unu ihe onye ọbụla aghọọ ngwere na-eghe ọnụ ka aka kwuokwe n'okwu husai roundabout asabachi ụzọ n'ọdịghị otu ọha ha onye kwuo opi ma ọnwụ ya ebe dum ilarịrị anya agbara alakụba akpụrụ akpụ eshi elu n'ala akpụrụ akpụ blak dị iche iche anyị na-amaghị isi ya asị m Chineke ihe onye ma ya marakwa ya o ihe m na-ama amakwara m o kama vootu m tụrụ na mmadụ ibe m ga-egbu m ya egbu onye m tụrụ na vootu ya si ihe ọ mara ya mma unu si m kwuo ihe ka m ga-ekwu unu na-ama ọwụ nene oke chere dịdị ọwụdo bụ unu anya na aksidentị roundabout a na-akụgbu mmadụ kpamkpem na aka gwara ya ka ọwụ nnọọ ka o shikwe m n'ọnụ pụta na kọmọnụ nchekọrọ ahụ ma ọwụ brizi moto ga-akọtọ gị na roundabout onye ọwụ ga-anwụrịrị nga ahụ pee ọrị gị sọpụrụ anya zarị even n'imirikiti ime ozu ndị na-anwụ na roundabout a anaghị agba ọbara kwesịrị ka ajụ ajụjụ stil onye ọbụla agba nkịtị si m kwuo ana m ekwu gịnị ozu asidentị roundabout ga-agbara gị ọbara waya o ji agba ọbara ọ na-agba ọbara for what agbara ndị akpụkasịrị hịara ndị a agaghị eri nri agaghị ebu ọnụ chei ihe mmadụ na-ebi ibe ya ya dịkwa na unu sef ebe oke ị ga-anọju n'ụlọ ewu na-amụ n'ọbụ ya dị unu ebe na ọdị onye ụjọ ga-ekwe ịpụta jụọ sị akpụrụ akpụ blak ndị aha ha ọwụ gịnị min ha ọwụ gịnị ndị eze ndị eriri eri ha pụta hụ ya sef ha ele m anya n'ọhịa anyị na-emije chei
anyị eruo ala jọkọrọ iberibe na njọ ihe ụtọ anyị dum ji rebe m anya otu mkpụrụ onye arara anyị niile arabaja anyị n'aka agbara Arabia na alakụba asọkwa isi ọgbakala gị ntị gị ojile ekwuchebekwa m agabekwa m hafu okwu mere nkarị isi ọgbakala gị ntị gị ojile ekwuchebekwa m agabekwa m hafu okwu mere nkarị ọkwụnụ si mmepe rejista kwuwe bọta ejie n'aha Chineke ka agbagwojuola m anya o akpọdị m ya anya ukwu ka akpọ m ya obi ọjọọ amawo m to God adị m confused na otu mkpụrụ onye ga-akụbara ala saizi ya wụ stadium times 5 naanị ya ebiri chụfuo ndị obodo niile nwe ebe ahụ chụfuo ha obodo ọzọ naanị ya ebichie biko nụ a ga-akpọkwanụ ka egene ikekwara iwodo eluigwe ala jehụ Uche Ogbuagu nwayọkwa eluigwe dịkwa n'ire na ndụ onye dị otu a ya ede bounce check nye Chineke oh yes onye nyere fada bounce check ọwụ Chineke ka o nyere bounce check ọrụ ka nga mmadụ haliri aka ma ọ wụ dị ige ndị gara aga ka ụmụ nwaanyị isi mkpe ihe kụchaa ha ihe gbaa ha ọtọ nọrọkwa n'elu ya pụọ ha nchinchi ala na ala koloto Owere gị sọ ọwụ Chineke ka ọ kụrụ ihe oke ụmụ okoko ndị ejekwenejelu asọta nsọ Chineke chụka onye ukwu na onye nta nga abịara debate naanị ka ha pinyuo eziokwu ka ọ ghara ịpụta ihe ọwụ m dị na ole nga atara m ji ego ole na the same people akwa nna ahụ nna ahụla otu ọta nsọ Chineke na shighọ nga na-agba egwu mgbashiriko nga na-abịaghị ekpume eziokwu ihu n'ala ụjọ atụ obi elu 90 minutes atentebe ọgwụwa agwụo 4 years n'ọkwa without local government election allocation niile atala na-akpọ otu onye o asụgharịa ihe dum niile isi hapụ 3rd gọọmenti mafee na 4th kpọ ya CGC aha adagacha ka ọgwụ ụra Uche Ogbuagu nwayọkwa na o ji eme due process ime ga-expect ime due process ya mee due process ya eshi ole ngachi weta ego ndị ebupụgatu Bosnia ka unu chọrọ nnọọ ka oshi m n'ọnụ pụta nwoke mmemme ihe imegori onye lege gịnị after all ori salary na gori security vote ịgba n'aka ga-arịgara nwa elu ọjị onye ọmasị iwaye nna amasị enyi gị nwaanyị inye gị 1000 ego ọkada ya sị gị don't worry cheki meshi ọ ga-ana gị ya na all from 50,000 ego na-elufu obi Uche Ogbuagu nwayọkwa chere no so ọwụ na amaghị that even as imirikiti imi contractors na-anwụsị n'ihi ọbara mgbali elu ụfọdụ na-ada stroke n'ihi echiche ego ndị bankị ha gbaziri na ejiji rụọ ọrụ na ndị akụbere ha obi n'elu dị busy agbagatu private jets arụga private universities primary na secondary ọhụrụ na Abuja kọpụrụ ụwa ha ntị asa na-agba egbe ya na-amị yogurt onye nwụrụ silie ya ọkwa gị kwuo nkwu abụọ ya gwa gị na ya enweela ego bifo anyị ga-achị na onye ụmụnna nnabakwa mgbe ụfọdụ njim onwe m si ụdị ego ka e nwere a na-azụgaghị ihe ndị emega ihe ndị emega ugbu bifo ọwụ ụdị ego niile ajụ m si ụdị ego e nwere a na-ewepụtahụ na elekshọn oke mbụ adọma ya anaghị ụmụ ogbenye ọbụla dị ka eji ha eri nri ọwụ ego mmụọ dị ihe mmadụ ga-ejikọ obi ele kọntraktọ i nyere ọrụ ka ọ na-amịlaje n'ihi ụgwọ ịdị na ya n'isi kọntraktọ kwụshi ike asị ya ngwa ya jee weta akwụkwọ asaịnrị na ya and of course ọrụ ka o ji onye nyekwe nne ya ihe mmadụ na-eme ibe ya ndị isi ala bekee lọta ebe bịa dị stranded a na-agụ ha ọnụ my people Judas ewere ire ụtọ kpọpụta ụmụ mmadụ n'oke ụzọ sọnyụ na ha ọkụ itiri akwụ onye ọbụla n'anya ma ga awụhụ nwanne ewu ha ọgọ ị nọghọkwa n'ime ihe emege ha amala m enye ndụ gị nsogbu ọ gaghị awụ ọkụ gị wụrụ ha ala ọgọ ihe i kwuru ga-eme otu shine pole eletrik 3.5 million akwụọ gị ya kash si gị jee bute Chibọ Buhari ya ala niile emela expire na steeti a onye ọbụla bịa rejistarịwa ka ya million sharp ọ ga-emere ọgọ ya proof ndị na-abịaghị n'oge ala ha efuole ị ga-agba eluigwe katapọt 500 million naira cash ka a gwara anyị eji mee Christmas decoration n'okporo ụzọ by younger sister ọga but ndị ọrụ obodo erighị ụgwọ ọnwa laa Christmas enye ha 2 weeks leave si hụ buru ọnụ laa chei ị ga-ahụ an elected honorable member ikuku na-ebu ya mkpa 100,000 banya n'ike ya ma ọnụ n'ala n'ihi otu onye pa ihe dum ụfọdụ ọ ga-akọ ha kọrọ ha nke kredit ha emenweghị flashing boya po network
ụfọdụ anwụọ na midnight call ebe ọ ga-agbara ha mfe but my family dị oke azụgo ụlọ ochie steady akụtuga arụga ka ọhụrụ whereas ndị atụrụ gị na ha vote the same day the same time bucha ọnụ unu gasị na unu ahụgaghị ihe ndị ọkwa unu macha ihe ndị ka ọ wụ nnọọ ka oshi m n'ọnụ imirikịta imi ka a wụjuru n'ime olulu rescue ole na ole abajuo mission chai Chineke nọkwa n'igwe ebe anya jubuge ndị ka emere elect appointees akpọnwụọ nnanụ ga-echọọ ka alụọ ha ọgụ nyekwele mmadụ atọ 5,000 ose ha kerie Uche Ogbuagu nwayọ kwa were ego dị style pụọ nọrọ fan na-ele otu 5 divided by 3 ji apụ ọgụ ha kegide ya mafọ 50 naira agaghị adọwarịrị ya nga atọ ya wụ ihe mmadụ na-eme ibe ya gọọmenti officials na ga-spend hours ekpege biya ọnụ ndị ufe ji ọdụ anya etu onye ga-azịga ha nụ taga toothpick nọ na tebụl tapụ ya n'ihi ihe ụkọ ka ezuru pepe soup racha ọ ga-akpụchacha ihe nọ n'efere ha kpụchapụ ma made in China nọ n'efere chei onye kọsịrị ihe ọ ga-arịrị ya na mma gị na-lepụ anya hụ ndị ke civil servants anyị n'ime ọkpọ suit 10,000 naira hazi na ahụ suit richa ka ihe roadside carpenter kụrụ ụfọdụ n'ime suit ndị shoulder pad ha nọ iche anya mmiri ga-agbarịrị gị n'ihi steeti ma but onye ziri unu suit 10,000 nyagakwa mọfụla 500,000 naira naanị ya ọpọ nnọrịkwa ụgwọ nwa anyị kwụga ya ọrịkwa security vote o wegekwo ọrịkwanụ penny na afọ o were gekwe Chineke mere m ebere biko civil servants amarakwa nna ha ị ga-ebele mụkwanụ ha amarakwa nna ha ọrụ eji herige n'ala bekee witi foto na vidio ebe esere na ha witi black and black suit a ama na ọha nwere otu ha si ama na a na-akpọ ha refugees ndị enyegere n'aka na steeti a ihe mmadụ na-eme ibe ya kpọtụ gwadelanụ m ebe ebu ego shi na priko niile ndị a gaje ejikwa m ogu ọkwa m n'azụ ụkwụ na-akụ ụmụ na-akụrụta drọpụ ọnụ m ka m jiri ụkwụ m lawa obere m ihe ọma na-agba m apiriko ozuru anya m emepela baibayo ọkwa m n'azụ ụkwụ na-akụ ụmụ na-akụrụta biko drọpụ ọnụ m ka m gba keke lawa onye m tụkwasara obi ya gba m apiriko ozuru anya m emepela baibayo ọkwa sị nwatala na njanje mmiri ya sị mba na nga ikitikiti mmiri mara ya na ọkara ya mma ka ọ pụọ ga-ekwe nchekwa ekwe nkụ asị na imere obe were staịlụ mee ka ịzaga kọlụ pụọrọ onwe gị ihe ndị onye na ịma ha o nwere onye na ịma na bilion ama ji eke park na o miri ala with skyscraper niile ndị ekwara anyị na nkwa asa arụga somewhere anyị na-echekwa mgbe a ga-abịa efiksi ha overnight a sịkwa na o mere obee ka ọ pụọ ikekwe nwe onye gara ịma maka bilion naira secondary school eji ego anyị arụga na Kuje na Abuja arụgakwa primary school na eri 11 otu Abuja ahụ even university o ji ego anyị arụgakwa n'ama nna ya esoghị na ihe ndị ojighị ụmụ ụwa na TV ikekwe ọ ga-asa ka ịhụwo ka aka ya ekwughị dị bilion anyị ebufuru eji azọga ọkwa onye isi ala otu onye chọchiri ewu ihe dum otu mgbe pụta agụụ na anyụ ndị obodo a ịkpọkwụ ịbata ebe a na-ere nri onye ọbụla rigecha without meat ebe dum gbara chako mmadụ atọ na-aṅụ otu bọtụl biya n'ihi owu ya wuru ihe otu onye mere anyị na-emeghị ji emeghe ede ịbata n'ime ahịa gaa hụ ka ndị na-azụ azụ na-akwụgharị ndị na-ere ere dịkwara n'aka n'ọnụ ole kwena ego my family kpachiri ihe dum iwu anyị dara agwụla na anyị gere okwu ọnụ ya tara ya vote gere nsasa ọnụ ya protect yara ya vote oke ịjụkwanụ onwe gị si n'ime mmadụ ole n'ime ndị ahụ kwadoro ya weta ego ha mee ya eze ole ka fọrọ n'akụkụ ya taa ha dum nwụchazi ndị ọjọọ naanị ya wee ezigbo mmadụ Sent Obi ndị a niile chere achị bifo ha niile wụcha ndị ohi dịrịcha corrupt still ihe niile ha rụrụ ka dịchatụkwa mma ruo taa gị onwe gị wụzi ọkacha mma ọrụ gị niile awụrụ acha ere na-egekwanụ ntị ndị niile achịrị achị bifo isi dịcha corrupt ha dum gbagacha moto but naanị gị wee na-adịghị corrupt agbaala private jet abụọ ewepụga na eji otu eji n'ala bekee ndị niile isi dị corrupt according to you enweghị nke ji ego anyị zọọkwa onye isi ala but gị nwa how far tiga anyị isi n'ụgwọ akwụcha ndị bank ndị niile isi dị corrupt na steeti a metụchara local government election n'agbanyeghị but gị nwa mba instead sef ga-amafe 3 goma 4 kansụl ọka emere eme ha ekpegbekwe gị na kọtụ ga-akpọ ekwe nkụ gbapagide ha ụkwụ n'ala si agụ gbufuo ha n'ezinụlọ ha still ha pụtakwa na-akpọ my people 400 million naira MDGs otu onye ji shoe industry anyị m na-ahụ na TV na-akwụ ekwo ka m si mejeruo nga ahụ eje were anya m hụrụ lekwenụ m enwere hụ saiz m ọhịa eruchie n'ebe niile
ọ fọkwa ntakịrị agwọ na ebe ma asụ n'anya 630 c of oats ka m gụtara the last time m gụrụ in different names so but otu onye nwecha imeriime wụchala ndị mmadụ awụgharịa ya chei nkwụ niile mefuru ego na-awụ ego zọọ n'ala bifo ọ ga-abata gara awụ by now ndị ọcha gara ị na-abịa n'azụ anyị mkpụrụ akụmakụ nkwụ na-agbanyụ gaa ka obi mebisie ha wụfuo naanị ka aha onye kemgbe ahụ fuo chefuo na gọọmenti wee kontinue tụgharịzi ugbu a na-ajụ anyị ma anyị akụọ na nkwụ o nweghị ka ị na-akwa emo ị wụrụ ezigbo nwa afọ Igbo ị gara ma na a na-azọ nkwụ azọ wụghị ịkụ akụ ngwa gbaizienu redio okwu inyo ihe ị ga-anụwo akwụọla ndị penshọn nọ na steeti a ụgwọ niile eji ha kparakata dum kemgbe 30 years ashị ọcha o ashị juru IBC ọnụ wụkwana ihe domere ha otu arị taa ọkpọ na ụgwọ niile ejikọrọ ha sịlụ ha dọlarị kwa afọ ntụ fụ onye kpọrọ ha ụgwọ ọgwụkwọ otu ndị ekweo nọ n'ọfịs were bairo ederego ego ndị penshọn erige were fake names wujuo ebe dum ọnwa gwụ ha dọrọ milion kwụọ onwe ha bọtụlegharịa anya ị ga-ahụ the main people ndị lara ezumike nka ndị wụkwanụ ndị jiri obi ha na-aka ọcha rụọ ọrụ steeti ọrụ n'oge nke ha ka ha na-anwụsị n'otu otu n'ihi agụụ anọtụ akpọpụta ha na-anwụsị ha bịa na a ga-akwụ ha ụgwọ taa ewere ndị vidio setie sere hụ ihe eji eri ọrụ ha kwụgharịchaa n'afọ efu onwe ihe a ga-akwụ ha asị ha ngwa ha lakpuo na CGC ga-ewetara ihe ya chai obi tara ụmụ mmadụ mmiri o ị ga-asịkwanụ m onye kara obi dị ike ndị gara aga akụsasịa ọta nsọ Chineke lụkasịa ngwongwo fada kụọ fada pieces n'anya chi ihu anya mbadamba ka a ghara ime dibeti eziokwu apụta iri ego ndị penshọn ọwụ ofe nkụpụ n'aka ya bịa dị gịnị ka m na-ewesde time na-ekwuchasị olu na onye na-ala ala chibụrụ afọ abụọla n'nkwọ bịa ole nwa nọ nga ahụ kụpụnụ mmiri ma ga-asapụ ahụ onye jiri aka gbuo onwe ya ọ ga-asa mmadụ mere ya ndị niile emegidere nweenụ ndidi ihe fụrụ otu agwụla agwụ akwa nwere ike ịdị n'abalị mana ụtụtụ ọṅụ ga-adị hichaa na anya ebezila ọ bụrụ maka onye ke ọ laala kọta na akụkọ ọzọ ya ole nwatakịrị a o kupụla mmiri ọwụ ole gị nwatakịrị a ikupụla mmiri ọwụ m ji asa ahụ nwanne m ebezina na ọ laala o chai sorry ọ laala o ndị kọntraktọ ndị emere pape 1,000 kilometers to onye akwụrụ peni ndị niile kwere nkwa ndị anwụrụ n'ala ndị nwanyị isi mkpe ndị apịara ihe maltreating my people ọchịchala ọlala roundabout ndị ọzọ na-aga n'ihu ha dị na-agbara ndụ Your Royal Highness ọ nara gị mkpara ndị eze niile ndị ọ nara mkpara ego local gọọmenti ego local gọọmenti 4 years eloro elo mmụọ niile akpụrụ dọsa ahịara ndị ọwụ decoration bụ ọwụ initiation bilion ha nara ndị bankị ejiri ya mee gịnị ndị igbe ụmụ anyị ha ga-akwụchalikwe ya but na only people wey dey inside na dem sabi okay enter buka for Lagos see wetin dey happen people dey beg for chop some dey chop without meat that one na normal but come on na only one man dey cause all this suffer only one man Baba Bodilon na im name no be small thing o for nearly 60 years now this one man don hold the whole Lagos hostage for inside im pocket you no go fit drink water drop cup easy so this one come be special dedication to all the Lagosians people wey don dey suffer tire for dis Lagos all of dem dey talk to Baba Bodilon say oga e don do enough is enough let my people go Baba Bodilon Baba Bodilon monkey dey suffer babu
babu na chopper, Lagos na wa, Baba body no. Monkey dey suffer, babu na chopper, Lagos na wa, Baba body no. How many hours I go take you wash plate make person chop? Oga, I said give me food, I don't tire for your shisha, they wait for you. What's happen? Akpa, please and please, give me food. I no get money. Abeg Daka Kosong. If you no get money, go rest. The one why they say today, na cash and carry. If I give you fit, you go give me money. My pocket run dry yo. No credit today. Man, abeg give me food make I chop. Chey, okay. Me una no bezo. Me una no face. If say una dey here since 2 hours ago, una go know say my shop locked. Now these council people can't lock my shop, can't carry me go put for somewhere. They say I go pay this, I go pay that. The thing where they pay for this Lagos, they think they will allow me. I don't know the thing why I go do. I mean, if this company don't want us to stay for this Lagos state, we fit go home, go relax. Go home, go relax there. No relax. We can't let go relax. Now it's time. We can't relax. Now the babala. Because Nigeria. It think they pay me, so make una get a small patient. I go cook fast, make una eat. But today's on, if you no get cash, I beg make you try another place though, because money don't cry for my pocket. If I tell you the type of tax why they pay for this small shop where I carry here, you no go believe. Look at, if I pay this, they say I did. Tomorrow another people go come. Okay, say you go pay this. Next tomorrow another people go come. This our governor say you go pay this. I don't tire. Make una get a patient. I go cook now. No face. Hey, Oga Pan. All this one where you don't talk. Now everybody know. Me where you they see here so. You said I lock you. Hey, if you see the place where I hide since morning. Now you hungry. Why me? Now I say make I come back because I don't pay. I stay for road. They not gree me stay. I stay for bridge. They not gree me stay. And now this market where they say now they take feed my family. This government don't tire me. Also won't na. Also won't me. Also won't be. Also won't talk. Kilo de fair power. That my fair be for come along do what? Kilo de. All the money where we they pay since we I reach Lagos. Nobody get rest. And so money every day. Which day go stop? They don't want us. Make them tell us where we they go now. Yes. Yeah. Apan, abeg make una no disturb me, just give me food. I don't tire for this Lagos. I don't tire. Which kind of place be this Lagos? Every day na so tax. They charge you tax for match gram. Charge you tax for eat your food. If you no eat, they charge you again. Na tax we go pay here die for tax, eh? Mbakwan, after all, I no go pay this tax again. I don't swear am. I can Baba Bodilon Noboda. Let them carry Lagos go. Abba, I beg if you no one give me food, I don't come out to. Say Lori, now that why they talk. Even we don't time for this tax. What is you want? If patient die, go pay tax. You want shit, go pay tax. Yeah, you want bath, go pay tax. You want chop, go pay tax. What is but you don't too much. What is the apple? Tax. Now Papa get the land. I been saying that their heritage. Now only them get the land. Yeah, now you get the land. You don't tire us. We don't tire. It's too much for us. Everything tash. Patient die. Na tash. Radio tash. Generator tash. Kilo day. Papa they don't let money. I don't let money now. Kilo shele. It's too much. What you call it? Haba, these people that they suffer also. Money to eat food na wahala. Mutanen nan sun karba min kuɗi gaba daya. Trailer da nake neman abin da zan ci ni da iyalaina sun karba na kawo buhun riɗi an ce sai na biya haraji. Buhun gishiri an ce sai na biya haraji. Yusufu, why you? This one where they talk like this. Now wetin happen? Give me. Na this Baba Bodilon na him kilos o. Price don reduce. Na jollof but no meat. Who want am? Bring. I go pay cash. Hunger don't wire me. Baba Bodilon, the cry of the people has reached heaven. Your time is up. Suffer, babu na chopper, Lagos na wa, Baba Bodilon. Monkey dey suffer, babu na chopper, Lagos na wa, Baba Bodilon. Baba Bodilon, Baba Bodilon. Monkey dey suffer, babu na chopper.
Lagos now, Baba body no. Monkey dey suffer, babu na chopper. Lagos now, Baba body no. Every week another taxi, every month another levy. Now who go chop? Na Baba. If you say you do strong head, they go come lock your shop late. You go see hunger, brother. Baba Jenu break yo. Waiting you they do us no good. You want me lost to chop alone. Lagos to follow be our own. Baba body no. Baba body no. Monkey they suffer, babu na chopper. Lagos now, Baba body no. Monkey they suffer, babu na chopper. Lagos now, Baba body no. Baba body no. Baba body no. Monkey they suffer, babu na chopper. Lagos now, Baba body no. Monkey they suffer, babu na chopper. Lagos now, Baba body no. Baba no bring another leg, he don't do. We no go pay, he don't do. Baba no bring another tax, he don't do. I no go pay, he don't do. Taxi don't keep my shop, he don't do. 16 years of tax, he don't do. Joe, Baba, he don't do. He don't do, he don't do. Hey Joe, Baba, he don't do. He don't do, he don't do. Loading tax, he don't do. Sweeping tax, he don't do. I bring my picking tax, he don't do. I want quench tax, he don't do. Selling tax, he don't do. Motor tax, he don't do. Radio tax, he don't do. Element tax, he don't do. I won't go shitty tax, he don't do. My picking the sick levy, he don't do. Talking tax, he don't do. Sleeping tax, he don't do. I go buy market levy, he don't do. Why you buy am tax, he don't do. Why you no sell am levy, he don't do. 16 years old, he don't do. I no go pay, he don't do. Waiting we go chop, he don't do. Baba he don't do, he don't do. I say he don't do, he don't do. We don't tire, he don't do. Baba body no, he don't do. Baba body no, he don't do. Baba body no, he don't do. He don't do.